n'ụlọ ọgbakọ Omebeiwu Anambra steeti ekelego Govano Soludo maka nkwudosi ike ya ịlụ okporo ụzọ dị mma na Anambra South Senatorial Zone. Ọ ga-agara njem nlekọta n'ụfọdụ okporo ụzọ a na-alụ ebe ahụ. Okwupụta okwu bụrụ Honorable Somtochukwu Udeze na ndị omebeiwu ndị ọzọ si na zone ahụ kwupụtara afọ ojuju otu ọlụ si aga aka ọkụ bụ okporo ụzọ nyere ọchịchị Soludo anyị nọ n'ime ya. Mana echigbata wetara anyị akụkọ a. Ụzọ nke ha jegasịrị bụ ụzọ dị na Ufuma, Awa, ndị Ukwuenu nakwa Amansi, Ajali, Akpụ, Nọfija, Ufuma nakwa Ogbunka, Ezira, Ụmụọmakụ, Enugu, Ụmụọnya, Ikenga, Igbo Ukwu, Ekwulọbịa flyover, ebe ụgbọala ga na-akwụsị nakwa ụzọ dị na Ọkpụnaeze, Nnewi. N'okwu ya ka ejesịrị ya bụ njem ka Right Honorable Udeze mere ka amata na ya bụ ụzọ bụ nke gara n'okpuru ọchịchị asaa dị na Anambra South Senatorial District nke steeti a. O mere ka amata na akanachi steeti a na-arụ ọrụ ya ma na-emezu nkwa o kwere, ebe ọ kọwakwara na ya bụ ọrụ na-aga n'ihu nke ọma. N'okwu ha dịgasị iche iche ka onye na-anọchite ọgbọnta nkwado Rumba North Honorable Paul Obu, onye na-anọchite Agwata 2 Honorable Tony Muobike nakwa onye na-anọchite ọgbọnta nkwado Agwata 1 bụ Honorable Anayo Okpaleke mere ka amata na ya bụ ụzọ arụchaa ya na ọ ga-enye aka n'ibupụta ihe a na-akọ n'ugbo ma fụkwa na ndị ụgbọala na-agasịrịrị werere. N'okwu ha, onye na-anọchite ọgbọnta nkwado Nnewi North bụ Honorable Augustine Ike nakwa Honorable Nonso Atuchukwu ka na-anọchite Nnewi South 2 ekwere onye na-anọchite Ihiala 1 Honorable Jude Ngobili mere ka amata na ọchịchị ndị gasịrị aga kwechara nkwa na ya bụ Ọkpụnaeze Nnewi Hotel Road, mana aka na-achị ugbu a bịara ma mezue nkwa ya. Onye na-anọchite ọgbọnta nkwado Onitsha North 1 bụ Honorable Justice Azuka nakwa Permanent Secretary nke Ministry na-afụ maka ọrụ bụ Odoziakụ Stephanie Kerry Ụzọ bụ ndị sonyere na ya bụ njem. Site abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.